ama m nwanne nwoke Peter Obi my former governor as a very stubborn man mana ọ bụrụ maka mgbe gị na onye ama nwere okwu. Zionite ịmana ibu a Zionite ịmana ibu a member of Zion biko tinye ọnụ n'okwu a because n'ihe a na-ekwu unu mana the power of a prophet no matter what. Ọkwụnụ ma obodo Fada Mbaka megolu video o wee sị that na social media cannot defeat the power of a prophet. Ya o kwuru ụfọdụ n'ime unu ha tara ya okwuru eziokwu na onye okwuru okwu akpa afa mana kwesịrị ime onye okwu maka ya ka m gwụ na eziokwu ọ na-abụ ọkụ daibibe ọ dịka ọnyụrụ anyụ mba maka onye na-ekwu maka ebe onye ma from Bible mpe onye na-akpa ike onye nye nya na Yerodua nụrụ ọgụ Obasanjo nụrụ ọgụ Chimaroke nụrụ ọgụ o merie ha odogwu bodogwu ka m gwa gị eziokwu nwanne nwoke Peter Obi bụrụkwa ma former governor agwa m gara aga wee sị ugwu jeyo mgbaghalụ ejụrụ ajụ. So many people from UK ụmụ nke kpọrọ m yesterday I recorded them the call but ntụ nsị ka m put na social media gbasị mba a na-akpọ m from many countries na-asị m that m mee video gwa nwanne nwoke Peter Obi ya ga-aka ya na onye amadozie ego na onye ama nwa okwu ịchọ ka ije win ihe nọ n'ime ebe ọnwa Septemba ị na-achịgwago nwanne nwoke Peter Obi bụ kechekwa Supreme Court ịka ya da ọ bụrụ na gị na onye ama nwa okwu ndị be anyị ndị ya wee mecha vidio hapụta na comment section a na-akparị m biko don't insult me kama nyere m aka kwa nwanne nwoke okwu ya je eme ihe dị mma because na ọ bụrụ na o win o mee win ugwu anyị ka na-ata afụ. Peter Obi win things will be okay, we will be enjoying in this country mana ọ bụrụ na o win rụ anyị ma ya taa afụ ya Mbaka bụ ọgaranya ka ọ bụ omego investment nwezi ihe mgbe n'ụwa ka Mbaka taa afọ megara ekpere omego investment ọ ka ya bụ ọgaranya. Peter Obi emego investment ọ ka ya bụ ọgaranya anyị ma mgbe na-ata afọ. Nigeria is so corrupt. Nigeria is 100% corrupt. We need a good leader or military coup. Anyone that God can answer us, let God answer us. Either military coup or a good leader. Because presently in this time we are suffering in a country whereby APC members, if they are doing protests, the police will not do anything. But once you come out to protest because of the suffering and pain in this country, police will come out and be firing tear gas. They don't want us to speak. They don't want us to talk. They want to die in silence. That is the kind of country want us to. You are praying for us to. In fact, ndị be biko no. Zionite, ọ bụ na ibu a Zionite. Ọ bụ na ibu a Zionite, kwesịrị ịma na Mbaka na Ebuka Obi bụ son and father. And ị kwesịrị ịma the power of a prophet. Na prophet abụrụ onye ego na-apụta tomorrow na-ama aka gụ na onye ama nwa okwu ị ka gụ na onye ama dozie because gụ na onye ama nwa okwu ike ka gụ na-edozie ifere ga-eme because onye ama kama ifere eme onye ama kama ome fast na prayer dry fast na prayer kama etinye n'ihe ifele ọ ihe issue Fada Mbaka na Peter Obi nwere. Ana m agwa Peter Obi wee si ya yọọ Fada Mbaka mgbara several times ọ jụrụ ajụ maka na my former governor Peter Obi nwere isi ike is a very stubborn man. Kịta ọ chọrọ ịga Supreme Court no problem go ahead gaba mana oche nchi gbago bụ na gị na onye ama nwa okwu ịka ya ada. Zionite adoration members biko nụ yọọ ya biko ka o jiri nye na onye amadozie akụ oji abụla aka oji wee gị na wee winuo nna ha ekwu na-ekwusi ya ike unu mgbe ọchị Fada Mbaka gbagbara nwe nkịtị ụfọdụ m unu ya sị onye niile okwuru bịa na mmezu ka m gwa gị eziokwu Mbaka gbara agwa m otu last time wee sị dat na ụmụ ihe dị iche na okwu ama na okwu nkịtị. Mbaka bụ mmadụ ka ọ bụrụ ihe niile o kwuru bụ okwu ama o nwere ụfọdụ ihe o ekwu normally as a human being ọ bụrụ ọzọ mewe si na ọkwa onye okwu ama ọ na-agwa na ihe abụ okwu ama ka ọ bụ no a God Holy Spirit tells me nke a gabere na mezu mana nke o nyere solution as a human being ọ bịa na mezi ya sị na okwu ama ka ọ bụ ihe kwuru ụjọ okwu nkịtị ka okwu as mmadụ ọkpọ ịghọtago mana Mbaka bụ ọgụ ọnụ because ihe ahụ ọ gwara Peter Obi ọ nọkọbụrụ ya ọnụ nna n'ọgbaghị eziokwu jekwe nu jana I swear nwere imekọta n'ụwa ka imerie ya odogwu abụchakwa ihe a na-ebu na social media. Ọ bụ na ibu a Zionite, ọ bụ na ibu nwa adoration ị kwesịrị ịma the power of a prophet. Gụ na onye ama enwe n'okwu, gụ na onye ama ma n'aka, gụ na onye ama emene ndọrọndọrọ maka na ka m gwa gị eziokwu fere nwere ike na-asị maka na corruption of this country kpatara na Peter Obi ewinụrụ ichefuzikwazie na that na Felo bụ a very stubborn man. Felo he was one of the most corrupt leader Felo but mgbe Chineke batara wetie ya mmanwụ ọfụnụ na-eme mgbe Chineke batara tụrụ Moses wetie ya mmanwụ okweta na gịnụ na ike edu a sị na that na corrupt leaders ọ bụ na onye ama kpee ekpele yọchie ya ike unu afọ na Chukwu na nya ihe unu feel na ọdọ possible biko na ụmụnne m ọ bụ na ịbụ Zionite biko soro m ka ị gaa ya ọnụ ihe Peter Obi si ya biko ya je onye ama mgbaghalụ na onwere ka gaa n'iru n'ụwa wit gụ na onye ama igwe okwu ọdọ possible. Ndị Zionite kwesịrị ịma the power of a prophet. Ụmụ ebube nsọ kwesịrị ịma the power of a prophet. Ọ bụ na ịbụ adoration kwesịrị ịma the power of a prophet.
biko nụ ya je yọọ mgbaghara ya je yọọ mgbaghara ya je anyị na onye amadozie o nwere ihe eji okwu n'ụka eme biko nụ ego ọ na-ewesi na court ọ bụrụ na o jiri ego afọ help all the youth na village ya how many people that you can help with that money? Why wasting money when you know that you have issue with a prophet? Ka ihe na-ewesi ego ebe mara gị na onye ama nwere okwu and iwe menu man ịma win ka ihe a na-emerisi ike for what? Ihe a bụrụ mgbe gụ na ngige nwere okwu ị gara court for 3 years merie nke a kịta dị iche na nke a gụ na onye ama nwere okwu gụ na onye ama nọ in dispute biko nụ yọọ ya biko nụ ka o jee yọọ mgbaghara onye na okwu onye ama na-ekwu maka ebe onye nugolo ọgụ with so many great people mana yet ha emerila ya onye ama bụ onye ama biko nụ gụrụ yọọ nwanne nwoke Obi ma former gọvanọ o jee yọọ mgbaghara na Mbaka dozie unu wọjị fụ na Mbaka gbara nwe nkịtị kemgbe ihe oji gba nkịtị bịa come God amaka m esi kwuo okwu a esend go message at Obi privately author the message because when somebody open your message you will know author the message ọ fọrọ ya ọ gụrụ ya gba nkịtị uche were onye nọ mụ kweribe fine no problem but emerenu mara that na ego ị na-ewesi na Supreme Court na nke iwesi na tribunal can settle so many youths in your village. You're wasting the money and you are still going to waste that the same money in Supreme Court if you don't go and settle with a prophet. Go and settle with a prophet. Ndị be anyị je yọọ na koji settle with a prophet ọ gwụna ka ha m n'ọnụ gụna onye ama nwere okwu if you know that you prosper as spọtụrụ m nwere spọtụrụ kama na ihe m kwuru n'eziokwu akwụ m n'eziokwu mana duta na anyị niile ụmụnne ndị ama m the power of a prophet maka ji kwuru okwu biko share this video, let's go viral. Follow my page for more Kizito the Keke Driver and Kizito Media. Mma na-ekwu eziokwu na-aga n'iru ọsọ go share this video and follow my page for more updates.